nwanne gị kwa ntị m agwa gị cheta na Ezinwa Anaedo asịrị gị gaa agwọ n'ọgwụ. Ana m asị oge agwọ n'ọgwụ ọwụ m na-enyewe gị iji agwọ. Hello, excuse me. Yeah, good morning. You are welcome. Please chat me on WhatsApp. I'm on live video now, please. Drop voice note on WhatsApp. I'll respond to you later. So, ana m asị oge agwọ n'ọgwụ mụ na-enyewe gị iji agwọ ọgwụ. I don't have the right. Mana onwe ihe m chọrọ eme ka ị malụ. Tupu ị na-aga ịgwọ ọgwụ, ị chọrọ ịgwọ ọgwụ Awele ma ọ bụ ị na-agwọ ọgwụ Awele. Mmadụ ịgwọ ọgwụ Awele abụrụkwa na ajọ ife. Awele abụla ajọ ọgwụ. Ịghọta ihe m na-ekwu? Na mmadụ na-agwọ ọgwụ ka o wee gawa n'iru na-eme ọfụma. Ọ bụla ajọ ọgwụ. Mana onwe ihe ị na-edere ịma. Mara na ọgwụ bụ artificial intelligence. Ọgwụ bụ ife mmadụ kreatiri ka ọ na-ejere ya ozi. Na ịgwọrọ ọgwụ ka ọgwụ a onye aka wee na-abatara wee ego. Nwanne, malụ na ọgwụ anaghị akpata ego. Ọ bụ ego dị na destiny gị ka ọgwụ ịgwọrọ nwere ike ibutekwara gị. Ego dị na akara aka gị, ego dị na chi gị, ego dị na your destiny ka ọgwụ ga-enye aka wee butere gị. It's just like na mmadụ chọrọ isi Oraifite aje Ọnịcha, o wee banye moto ka moto ahụ nyere ya aka ka o wee jeruo ọsịsọ. Maka na onye awọrọ ụkwụ wee na-aga, o nwere ike gbuo ya oge. So ọ banye moto ahụ wee mee njem ya ọ gaa ọsịsọ. Ọnya ọgwụ. So ọgwụ ahụ ga-enye aka ego dị n'akara aka gị o butere gị ya. Ọ bụrụ na ọ dị ọgwụ na-amụ dị ego. But what of whereby na ịgwọrọ dị ọgwụ, ego ọgwụ anyị gwọrọ eje n'akara aka gị, o nweghị ego nọ dị ya. Kedu ife o ya ebutere gị? Kedu ego o ya ebutere gị? Of course, dị ọgwụ enwere ike ịga na chi onye ọzọ je butere gị ego dị na chi onye ahụ. O ego dị na chi nke gị ka o ya ebutere gị. So what of whereby there is no money in your chi? The ọgwụ cannot work. Nke a bụ number 1 ị ga-ama. Maka na ọtụtụ ndị na-abịakwute m Ezinwa Anaedo. Agwara m Awele, mana Awele m anaghị alụ ọrụ kemgbe m gwara ya ọdụkụzie ka ife adị worse. Why na ife ama ndị worse? Number 2 information m chọrọ inye gị. Cheta na mụ na-ekwu sị na mmụọ ọbụla ma ọ bụ ọgwụ ọbụla ga-alụrụ gị ọrụ ga-ebu ụzọ jee tie obi na ana be nna gị. Identify ya with ana be nna gị tupu o wee nwee ike rụziere gị ọrụ. Maka na ọwa ana ahụ bụ parent, ana ahụ bụ ebe ahụ gasị wee fọm. O ya eje biere nyawa ana. Igbo sị na ọ na ụzụ biela ana ọkpụọ. So na ịgwọrọ ọgwụ kịta anụnwa bifo ọgwụ a ebido lụwa ọrụ n'isi gị, o ya eje biela ana be nna gị. Ma ọ na ije na mba je tikuo mmụọ ka mmụọ lụọ ọrụ gị ọrụ. Tupu mmụọ ebido ịlụ ọrụ n'isi gị, o ya ebu ụzọ na ana be nna o je tie obi na ana tupu o bido lụwa ọrụ n'isi gị. Nwanne, mana ịbụ na nlọ ya na-alụ alọ tupu ị pụọ njem na mmụọ si na ọka ịlọ nlọ, ebe isi etake off bụ na ana be nna gị. Ọsọgodu n'ọrụ obodo ebe wee na-alụ data nlọ. Ebe ị na-eti obi na ana wele take off in dream bụ na be nna gị. What does that tell you? So na tupu ọgwụ ịgwọla alụ ọrụ gị ọrụ, o ya ebuzo ụzọ je biela ana be nna gị. Now, what if, maka ndị na-ajụ what if question, what if nke na ana be nna gị ahụ adịrọ na mma? What will not happen to that ọgwụ ma ọ bụ na o je tie obi na ana be nna gị?
ị na-ebi ito ịbịa lụrụ gị ọrụ mana gị nwa na be nna gị gị nwa na mmụọ na be nna gị adịrọ na mma gị nwa na ndị ichie adịrọ na mma ife ọgwụ ahụ eme olu ya na be nna gị ahụ tinye obi kpam ọ daa ebe ahụ nwụọ ife ahụ bụ ife na-arụ ọrụ na data ọgwụ ahụ apụọ ọgwụ ahụ ma nụzi ọnụ because there is no alignment tupu ị na-agwọ ọgwụ nwanne kaba alụ fụ na gị na be nna gị dịgodo na mma tupu ị na-agwọ awele ị na-egbu ya ite ka ị wee zụwa ka afịa nwanne gbagodu mbọ fụ na gị na be nna gị dị na mma. When I talk about ana be nna gị maka na ọ na na-akpọ ana na-akpọ ezumezu mmụọ nọ n'ala a na-akpọ ana maka na ana bụ isi akpa na-akpọ ezumezu mmụọ niile bụ ọdịnala ahụ na-eme na ana ahụ ife ana be nna gị ahụ include ana na onwe ya include ndị ichie include chi gị bụ onye ụwa gị include mmụọ na-eme na ana be nna gị ife mmụọ ana be nna gị alụsị ana be nna gị all the guardian forces of your land all of them onye nwe ife na-ahụ tupu o jee ịgwọ ọgwụ o yebugodo ụzọ je kpọtụ ọrụ mmụọ na-eme na ana befe ife gbafe ife ọ chọrọ ime ọ gwachakwana ya bụ ọgwụ ahụ o jekwa na mmụọ ana be nna ya o jekwa gwafa ka ha binye aka na ya bụ ọgwụ ahụ ka ọgwụ ahụ wee nwee ike rụọrọ ya ọrụ maka na ọ bụ mmụọ ka ọgwụ ji arụ ọrụ ewepụ mmụọ ọgwụ bụ nothing ka ọ na-eme ha ọwụ mmụọ ka ọgwụ ji arụ ọrụ mana ọ bụrụ na ọ ga-ekwe gị omume ife ahụ ọgwụ ahụ ga-emerụ gị na mmụọ ana be nna gị dịcha na mma na ndị ikwu nne ha ga-emerụ gị ya karịa mana ọ bụrụ na ime na iwu riri na ị ga-agwọrịrị ọgwụ nwanne ọgwụ anyị lụrụ gị ọrụ ka baa alụ fụ na ibiri ana be nna gị nakwa ana ikwu nne gị it takes two to tango ihe abụ ozi nsị ka nzie gị mana ị na-agwọ ọgwụ kpachara anya gị oli n'ike na ana n'ike ọgwụ ọbụla na-enye aka ebutere gị ife ọma ọsịsọ nwekwara ike inwe accident gbuo gị chetakwa na mụ mara atụ mmadụ chọrọ isi ọrụ ifita wee jee Ọnịcha o were ụkwụ o ya egbu ya oge mana ọ banye moto ọ gasie ike mana kemgbe nne mụrụ m wee ruo kịta ama m mmadụ one sigol fọrọ ọdịfta ka eje Ọnịcha nwụọ n'ụzọ na accident nke faga na ha bara moto mana nne m kọrọ m ụbọchị wuru gboo fa na-eji okwu si ọdịfta jee Ọnịcha sigasị apịa nwe ụkwụ buru ife n'isi jele na Ọnịcha wee nata ada enwe accident ọ ka m ife emenụ na onye ojegide ike kwu ya ọkwụsị olie nri ṅụọ mmiri ọ kọntinu kwa jenyegide n'olu ebe ọ na-eje accident adịghị mana ị chọrọ ana mgbamgba ka nje ọsịsọ then note that ọgwụ bụ oje mgbamgba na anakpa mgbamgba be careful jiri nwa na-eso ife ụwa ka ị bie ndụ ogologo afa m bụ Chinonso Ezinwa Anaedo ahụ m Akajiọfọ obodo dị n'Ifite inweta ozi anyị aka wee gbasaa ya ịghọtago pinye aka na share button share the message massively ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na jasara ka anyị na-emewe na obi anyị ebe akwa nkwọ ịshatị m na WhatsApp ma ọ na onwe ihe ọrụ mmụọ ọzọ ịchọ ka arụ gị you chat me on WhatsApp 08032477868 or my WhatsApp number nye aka wee na-agbasa ozi ka anyị na-aga n'ihu udo dị agazie